ndị Nkpor na kansụl Idemili North ekwupụtago obi ekele ha nyere gọvanọ Chukwuma Soludo maka ọlụ okporo ụzọ si Nkpor pụọ Inland Doors pụọ Ojoto-Nnobi. Ndị Amerịka mata nka site n'ọnụ mmiri okwu President General ha bụ Chief Godwin Amadike bụ onye dị ụfọdụ ndị wee bịa kpọtụrụ kọmishọna na-ahụ maka ọlụ okporo ụzọ bụ Ifeanyị Okoma ka a wetara gị akụkọ a n'uju ya. President General nke Nkpor si wee kọwaa ha bịara ya bụ njem iji wee kelee gọvanọ Soludo maka ịhụ mkpa ọ dị bụ ịrụ ya bụ ụzọ were nye iwu ka ha rụọ ya ka o wee nwee ike belata ahụhụ ha na-ata ime njem na ya bụ ụzọ ma kwụsịkwa oke mmebi ụgbọala ha na-emebi. Chief Amadike nọkwara n'oge ahụ wee rịọzie gọvanọ ka ọ dụọ onye ji ọrụ ngo eke Nkpor wee ruo n'afọ Nkpor nke ọ kọwara na ọrụ kwụsịrị na ya ugbua ka o mee ngwa ngwa tupu abanye udu mmiri ya nakwa ka o bikodododo tinye anya n'ụzọ si na Civic Center nke obodo ha wee ruo na obi igwebe ha ma kwezie nkwa na ndị Nkpor ga-enye ya nkwado pụrụ iche oge ọbụla emere mmemme nhọpụta ka ọ na-anabatazi ha. Ka Injinia Okoma kọwara na ụzọ ahụ bidoro na Nkwo Obosi ruo Eke Obosi pụta Eke Nkpor ma gazie afọ Nkpor. Kọwakwa na gọọmenti na-arụkwa ọtụtụ ụzọ na Nkpor bụ nke ọ kọwara na ha na-aga n'ihu ugbu a na-arụ ụzọ awara sitere Nkpor Junction wee pụọ Inland Doors pụọ Ojoto-Nnobi ka ọ kọwakwara na ha ga-enwe ọwa mmiri ga-esite Obosi pụọ Owele Aja pụọ Meteorological Institute wee kwụsịzie na akwa mmiri Naija nke abụọ. Injinia Okoma chetara ha na gọọmenti nwere nnọọ nnukwu ọrụ ịhụ na obodo niile nọ na steeti a ketara oke n'ọrụ ụzọ nke mere na ọ gaghị anọ ugbu a kwee ya nkwa na ha ga-enweta ụsa nyegara ịrụ ụzọ Civic Center wee ruo n'obi igwe ugbu a. Ya bụ kọmishọna doziri ndị ọbụla a na-arụ ọrụ na be ha ka ha jisi ike na-elekọta ọrụ niile gọọmenti rụrụ ọkachasị n'ebe ọ gbasatara ụzọ ka ha hụ na a na-eleta ya anya ma kwụsị iwufu ahịhịa n'ime akwa mmiri bụ nke ọ kọwara na ọ na-ebute ndaghachi azụ nyegara gọọmenti ma nọdụzie n'oge ahụ kelee onye PG ahụ na ndị soro ya wee bịa ya bụ njem. Ya bụ PG bụ nke ndị soro ya wee jee ya bụ njem gụnyere ọdaakwụkwọ ihe gbasara ego nke ya bụ obodo bụ Maazị Aboy Ọba ya na onye ji ọkwa protocol officer nke PG ndị Nkpor bụ Comrade Ebere Osakwe. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.